enyi m nwoke si na m si alị asị maka ya nne ya chọrọzi like na ọ chọrọzi m o mana ọ chọrọ nwa m afifugo. This girl sị m na ya bụ onye Ebonyi steeti na enyi ya nwoke bụ onye Anambra steeti na fada abomiti na 2018 wee bido wee kwụba ọsịbụ fa na-akwụ kwugide ya wee tụrụ ime ọsịbụ na mgbe fada akwụo ife nye emene ya ga-ayọ biko na ọ na-agbabọghị mgbe afọ na mgbe ya bụ afọ ime na enyemaka na o nwere onye osende na osendịrị ụmụnne ya na osendịrị mami ya na ya mụrụ ma ọgwakwala mami ya na ya dị ime na ya bukpola afọ ime sọsịa tasị afụfụ niile dị n'afọ ime sọsịa ọsị m nne ya wee bugide afọ ime pụsịa wee mụọ nwa mụsịa nwa o wee chigheta wee bịa ya na ya na-abọ wee tọbakwa ọsị bụ kafa na-atọ na ka o chigete na ọ yọrọkwa biko maka ọ na-abụ obele ife ọgba fililisi na ya chọzi obele ife ọgba fililisi na ya chọzi ọsị m nne ọ nọgidesi ya kpọrọ nwa afọ ọ mụrụ ka ọ kpọ n'alụ mami ya kpọrọ nwa afọ ọ mụrụ ka ọ kpọ n'alụ mami ya wee sị ya ka ike a ga-esi kpọrọ nwa ya mụrụ kpọ n'alụ mama gị ya gbọrọ m ịgwakwa mama gị na ịtụbara nwaanyị ime ya gbọrọ ma mama gị ọgbakwa onye ya bụ na mama gị bụ stranger to nyanwa na nwa ya ka dị under age nwa elube 2 years o ka asịsị kpọrọ ka akpọ n'alụ mama ya nya wee jụ o wee sebelu ha okwu na ya chọzi o sikwa nke a ọ pụọ nke a na ya chọrọ ịma na o si nna na o si ibie ọsị m this guy ebido gbafelele ndị enyi ya nwoke na-akpọ ya sị ya na ọ bụrụ na ọ chọọ ka udochia ya kpọrọ nwa elube 2 years ka ọ kpọnalụ mama the boy na village. It's not like na o mere egi it's not like na ọ nụrụ ya nuo it's not like na o nwere ife o mee n'isi ya wee jụ ọsị m nne ife a na-ese okwu seketa okwu in fact ka na-ege this story iwe wekwelu m because na o nwere mgbe ọ nọgide this girl wee kpọrọ nwa 2 years I think na mgbafe olugo 2 years wee kpọnalụ mama ya na village wefọlọ ike gwụrụ try and go, but at least you'll be showing up. Yes. Ọsị m nne na mgbe ya dụkwa ime o nne a jụrụ ya sị ị ga na-esho okwe up na ọ bụrụ na ị na-esho up ka ịgwa ya na ọ bụ ọkwa ife ya ga-emenwu si ya ọsị yes na ya ga na-esho up ya wee kpọlụ nwa wee kpọnalụ mami ya na nwa wee biri ya nwa nọzalụ Lagos. Ọsị m nne ya kpọzie na fonu ka akwa ile nwa na amanye nwa fon na nwa ada ekwuzi na ada anụsị from nwa ya ebidoro edoba worried na-asị kedu na-emesikwesị Lagos batakwa East wee si ya kedu so ọbịa anya na ya na-abọtabakwazịa ọyọkwa biko ọsị akwasị gbaghala o chetakwa na ọ sị na ya chọrọzi so fa na-atọ yọrọ biko nsogbu adọrọ ya yọkwa biko ebidokwa ife niile na-aga ọfụma ya wee nọgide maka ọgbasigo bọyị mepee nke edu free na-eme ọfụma ya wee sị ya na kịta na ịgbasigo bọyị mepee nke gị du free na-eme ọfụma na ya chọrọ ịma ebe ya kwasị nwaanyị ịghọta na kedu ife ị na-elu na nwa ya mụọlụ gị kedu ebe anyị na-aga kedu our future. Ọsị ya mfat na ya chọzi break gịrị up with her again na ya chọrọzi unu gete obele kpọzie ya na phone si kịta anụnwa ijizi free that you already a free man you no longer serving anybody and I just want to know where I stand. We've been dating for a long time and na aspa nwaanyị mbụ that na achọrọ m ka m mara ebe nkụ akwụ. The next thing ọ gwa m bụ na ọ chọrọzi he broke up with me on phone not even face to face. Ọgwa m nekwa ihe mme ọgwa m nekwa ebe m dị wrong then the thing na-ewezie m iwe nke bụ that na mbụlọkụkwa ya if I block him I'll just unblock him back. Obi m ama nkwe since then na-asị na o nwere dịka onwe ihe mme mana amarọ m nnọkwarụ maka ihe anụnwa ọ gwaziri ya kịta na ya mara ebe ya kwụ akwụ na ya mara ife ya ga-eme na ya blọkụsị anya ya blọkụ ọnya ya mara ka ya ga-esi wee mee ya wee chigha azụ wee jee kpọlụ nwa ya ebosi ya na-abịa ịkpọlụ nwa ya na ya gwa mami ya na ya na-abịa echi niile jebe that day luo kpọlụ nwa ya okwu ọzọ wee daa again nwaanyị o ji wee jee kpọlụ nwa ya ịma mgbe ọ sị m na ọ kpere nwa obi gbawasịa m o wee mesizie si na ya ji kpọtakwa nwa ya again. So kịta ọ kpọtakwala nwa ya again fana abụọ bido kwesịbịakwa okwu ọ sị na o disrespect ya mami ya mee nna n'ibie fana abụọ bidokwa esemokwu again o wee
kukukwa another 10 ma ife ọzọ okwu na na ọ sị alị asị ka ọ kpọrọ nwa ya ka ọ gwaziri ya na ọ sị alị asị na ife na-ewu ewu bụ na ọ gwara ya arọ onye ya dụ kedu ife o ji wee wepụ arọ na arọ ya wee gwa ya mgbe ike dis girl wee sị ka ife ji wepụzi sọm arọ na arọ gị wee gwa ya o wee sị na ya wepụrụ sọm arọ na arọ ya mgbe ya nwetara ọlụ. So the main thing you put in here, this thing aburo him kwesịrị ịbịa chọọ advice or anything is because na oru after ka mkpọrọ si the boy amara m na yanwa abịakwa na-ewepụ iwe mmụọ then Wednesdays because I do like 2 times this year so then ahịa ma na-agbadozi agbada sị m onye mmejọ na-achọzi ka ma ma ọmụnwa bụ ihe dị wrong ka yanwa bụ ihe dị wrong so m bịa kpọọ ya na fon nna nwa m kpọọ na fon asị na chọrọ efe ya sị ya ka ihe achọrọ m ka mmadụ ihe mere mụ na gị ji wee gbasa sị m that na ihe mee the thing because na ntụrụ ya asị na story bụ na change my birthday that my birthday was not exactly the same the date ahụrụ m that I increased my birthday at na ọ bụrụ exactly the date ahụrụ m ka m gwa ya that na ọ ka na-ekwudo okwu na ọ ka na ọ marọ na ọ maghị ụdịka secret ọ bụla m nwere ike idosere ya again ka mmakwa mọ ihe ọjọọ ka m mee so at the end he apologized and when he apologized but now I'm still trying to apologize to his mom so ihe menju bịa kwute ndị public amụ ajọ ka makwa ma na ọ nachi azụ ọ ka nnọkwara otu nnọ si no increase arọ onye ya dụ na-agwaghị ya this girl wee sị m yes na ya melie maka gịnị na ya ji wee nweta ọlụ ọ pịghị ghọtago and na ọkwa nyanwa bụkwa ife gwara anya o wee sị ya na mgbe o ji wee zoo onye ezo who knows ife na ọ na-ezolu ya ezolu fadat na omegi ya ajọ ife ka ife o ji wee sị alị asị na ọsọsọ chukwu ma alụ secret na one ọ na-ezori ya wee bidokwa kịta wee sịkwa kịta na ọ ga-eje ka o jee yọọ mami ya mgbaghara maka na o mejọrọ mami ya mmejọ o mejọrọ mami ya bụ ịbịa kpọrọ nwa nwoke a ịghọtago so this girl wee sị na ya chọrọ ịma ọdụnụ ka this boy ọlọvụli onwe ihe ga-apụta na this relationship na 2018 ka fabido ya mụọrọ ya nwa na 2020 ọpịa so na kịta na ya kpọ nwa ya nwa nwoke ka a mụọrọ ya ma still ọ chọrọ igwu ebe akwa ifugo ọdụnụ ka this relationship onwe ife ga-apụta na ya nne ịjụkwa m nsị gị na ife this guy need na ndụ gị bụ nwa nwoke na wee mụọrọ ya o nwere ife ọzọ ọ bụrụ na ịgbakọ 2018 to now ịmalụ how many years gị na ya na-agbapụgo ọ bụrụ gị nwa ga na-agwa ya nya kwukwe enu stand gị na this relationship ọ chọrọ ikwu and the mistake imebe idulu nwa nwoke nwa je kpọjelu mama ya why would you do that ịjụọ m ịgwa gị eziokwu nwa nwoke gị ka ọ chọrọ gị yes maka na ọ bụ na nwoke chọọ gị mgbe ịdị ime sef ka ọ ga-abịa mee ego gị ịmụsịkwa nwa stil ka anyị were ya na ọ na-agba bọyị ọgbasịa bọyị pụta mepee nke ma stil na-akọkwalụ gị akụkọ mma Ngozi na ndị ya ife ọ dị interested in bụ ka gịnị ka mami ya na nwa nọlụ ka ya jidegodo nwa afọ aka maka na nwa nwoke apụ ịghọtago ife m chọrọ ịgwa gị bụ oles ọ bụ na ịma tren nwe nwa oles ọ bụ na ị chọrọ ịdashi mmadụ nwa gị dashi o then ịkpọrọ nwa afọ kpọnye that guy and ọ bụ na ịkpọnye you forget about him because ọ bụkwa maka ịnụ gị I don't think so ọ da-aka akụkọ ka onye chọrọ ịnụ gị ọ da-aka akụkọ ka onye chọrọ settle down with you mana ọ dị so much interested na nwa ya apụ ịghọtago so ọ bụrụ na ị chọrọ nwa kpọrọ nwa gị wepụ kot ka ọ bịakwuo child support ma ọ bụrụ na ọ chọrọ ịnọ na ndụ nwa gị ọ bụkwa nnụ na ị chọrọ ịkpọrọ nwa gị entirely ịghọtara na zụba nwa gị ma ọkwa ma marriage with him I don't think so ọ bụrụ na ọ chọrọ mgbe ị jụrụ ya ajụjụ ka ọ kara ịgwa gị ọ bụrụ na ọ chọrọ mgbe ị dị ime ka ọ kara ịsị gị na ya ga-anụ gị ọ bụrụ na ọ chọrọ mgbe ị kpọrọ nwa kpọnalụ mami ya ka ọ kara ịbịa mee ego gị o ma ọ bụrụ na ị jụọ m mana ife a bụ opinion m ka anyị mara ife ndị mmadụ ga-ekwu na comment section ọdụnụ ka this guy ọ chọrọ ịnụ this girl onye ka nọlụ na-echie na ọ ka ya anụ ya ọdụnụ ka o nwere interest na marriage ka ọ na nwa ya ka o nwere interest kedu ife unu na advice this girl to do ka ọ gara isi sọsọ n'ọnụ m wee pụta maka ife nke a bụ opinion nke m ka m kwuru ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ